Kpakpando ihe ndị Igbo. Abụ m Chizzy Ani. Ihe batara na kpọmkwem ugbu a bụ oge ụwa ndị ejije. Oge anyị ji ewepụtara nwa afọ Igbo kara aka na-eme ihe kara aka kachasị wee were afa ndị Igbo na-ebuli ihe elu na mba ụwa niile. Na nke taa anyị were nwa afọ Igbo Chineke gọziri agọzi maka ngọzi ọ gọziri ya ka ndị Naịjirịa wee lechara ya wee sị na ihe ọ na-eme na mbuli afọ ọ na-ebuli afọ ndị Naịjirịa na ọ tọrọ ha ụtọ nke ukwuu. Ha wee were akara ugo MFR wee jaa ya mma. Ọ bụ sọsọ nke a ka m enyegoro ya, o wego nke ndị obodo Abịa nyere ya si ya jisie ike na ihe ị na-eme dị ndị Igbo mma, ihe ị na-eme dị ndị Naịjirịa mma, ọ dịkwara ndị Afrịka mma. Abịa n'ihe gbasara ejije, Ama nyere ya akara ntụrụugo. Onye ka m na-ekwu maka ya? Ana m ekwu maka Ọdịnkinke Emile, nwafọ Igbo kara aka, nwafọ Igbo na-ama njakịrị, nwafọ Igbo na-abụ ọpụta ọ bụ na ndị iwe na-ewe obi ụtọ a na-akpa ha. Chinedu Ikedizie ka ọ bụ Ihezie? Ikedieze. O nwere ndị na-akpọ Ihezie ma ọ bụ ihe ndị mana Ikedieze ka ịbụ. Nwanna ekelela ndị kelere anyị ndị Igbo na-ekiri anyị Igbo. Igbo mamando unu anụchala onwere ọzọ m ga-ekwu karịa sokwu unu onye ji nke ojiji sie ike. Ịgba bụ ndị anyị ihe ji mara ndị Igbo ịgba mbọ anyị na nwa amasị unu ndụ mmiri ndụ azụ unu nọnyere anyị ka anyị lụnụ n'ọrịa kparịakwa nụchi akwa ndewonu. Taa a ga-akpara chi n'ezie. Oge e nyere gị akara ntụrụugo MFR ka ka obi dị gị ka nke a si metụ gị n'obi? Ọ tọrọ m obi ụtọ, ọ tọrọ m obi ụtọ nke ọma maka na mgbe asa anyị gote ihe ejirimara anyị sa anyị detuo ihe onye anyị bụ na ihe mekwa na anyị ji bụrụ onye anyị bụ. So ịmama anyị dekwa nke m okwara ga nye onye si anyị dee ya ndị ya nyekwa ha. Ịma nwụdị evume n'obi nwụdị echekwa m ihe ịma na ka azụ okwe rie okwe ewere nke rie nke ya mere ajị m akpọrọ ihe. So anọzikwa m otu ọnwa ga na-aba na Mbekele akpọ m nwanne m nwaanyị akpọ m na igwe na-asị m na ma anọ na ihe mere na m si ọ gịnị mere onye gburu mmadụ. So ya sị m na ọ nwere ebe ọ hụrụ aha m na akwụkwọ nke eji agụ ka mara ihe na-eme na obodo anyị bụ Naịjirịa, nta akụkọ. Masị ya gịnị mere ya na-agwa m na aha m so na ndị achọrọ inye ntụrụugo nke member of the Federal Republic. Masị ya mba na ahụbeghị rịpọtụ ya bụrụ onye nọdụ si ya na lụtụsawo m bete aba machakwa chi jiri eji bụ ọkwa ya bụ akwụkwọ n'ọmụ a anyị baga emekwa m na ahụ ma ndị ukwu niile nọ na Naịjirịa a na-akpọkwa ha ma onye isi ala ji aka ya kwe m n'aka na obi ọ dị m ka erumalaeze ịma ga nara ahịa lọtakwa. Obi tọrọ m ụtọ. Oge ahụ e nyere gị akara ntụrụugo a ụfọdụ na-asị maka na ewe m enyi gị maọbụ nwanne gị onye ọbụla na-akpọzi ya nwanne gị osita ụdị a ebe unu na-abụọ bidoro ihe a na-ekwesịrị ihe unu na-abụ n'otu mgbe, gịnị mere na osita ewetara oge ahụ? Ajụjụ akwa ịjụrụ ka m jụkwara maka na ọmụ na ya abụọ sokwa na ndị dechara ihe a were nye ha kama m lee na mgbe mbaba na-ajụ ele ihe mere nọ. So onwe na ha sịrị ha ma na ihe ya bụ n'obi nke ndị bekee na-akpọ the criteria ha ji mee ya. So amụkwa ịma na o yere ruru ya bara ndanda, so o yere bara m. Ewe ndị na-asị na a na-jụta ebe obodo ya bụ n'ime mpaghara obodo ebe ahịa si nkezi ọ bụ na obodo ebe isi na ha kwadoro gị akwado oke o nwekwara ike ịma na amana m a na-ewere afa na mpaghara obodo dị iche iche. Ndị Abịa yikwara gị nke ha obi dị gị ụtọ mana ka anyị were ya oge chụrụ esi na afụchabeghị ndị na-ana ọ bụrụ ndị kwụ ọtọ mana ndị kwụ ọtọ ọ bụrụ ndị na-ana mana afa gị na-ada gbuwa na-apụta ka ihe
ka o si adị gị ịpụọ ị nwere ike ịkpagharị ugbu a ka ndị mmadụ ghara ịdado gị ma ọ bụ anụmanụ dị ya nwa even m jigoro n'ọkwa n'ime ụgbọala m mgbafekwa ha na-amatakwa n'ọmụ na ka ọ fọzie mgbe m pụtara pụta anụmanụ ya ọwụ na ọ na-adị m ụtọ ọ na-adịcha m ka mgbe ụfọdụ m gburu ụkwụ kpagharịwa ka mụ na ndị mmadụ ịma na betana ịma na uche mmadụ bụ uche onye ọla so enwekwara ike m na ụfọdụ nwere ike ha ịma obi ụtọ nwere ike dọwa m n'akwa ụfọdụ ana ịma na ịma ya Lagos ya wee koo ụfọdụ asị mkpa ọ bụrụ sọ kpaa ha ma ụfọdụ asị m mmachie ha so amụrụ mmadụ ole m ga-amachi bifo meruo ebe m na-aga so ya mere mgbe niile m na-anọ na ime mụta ọ na-atọ m ụtọ wee ya bụ na ego na ọzi ka m esi anọ na akụ na ụba ụzọ atụrụ tabazie na mere a na-asị gị machia maka na ihe oyoyo ị na-apụtakwa mmadụ na-eme ka m onye ihe ụwa zuoro ọ bụ eziokwu bete ma ha na-aghọta ndewonu ọ dị mma Chinedu ka esi bido ejije a kpọmkwem oge ibidoro ejije a kọtụrụ anyị maka na enwe ndị nọ ugbu a ga na-esi na ha chọrọ ịdị ka Chinedu ka esi bido ọ dịrị mfe mgbe m bidoro amaka m na anaghị ya mgbe anọ m praịmarị skuul so mmekwuru okwe mgbe mbaba ba sekọndịrị skuul mbaba so na na-emere ya mgbe ahụ abịaba mekwuru ụmụ ndị ha mekwuru egwuregwu ya mekwuru na ụlọ akwụkwọ ya mgbe ahụ abịa megide mbaba bata mahadum so oge nji bata mba na IMT Institute of Management and Technology mbaba ọnụkwa nke m nso gbakwara na depatmentị a mgbe ahụ nke a na-akpọ CAF Communicators Art Forum ọnọdụ nwa obere ihe ewepụtara n'ime depatmentị ka ụmụ skuul ndị uche ha na-amasị ha ime ihe egwuregwu ga-abịa nọkọ ọnụ were oge ahụ na-emekọrọ ihe na-eme nwa ha obi ụtọ na-emekwa ụmụ ya wapụta ime onye nsara mbara afta eme ya ọhaneze abịa ndị ji wonwo naira ịma na ha akwụkwọ ụgwọ balere ebe a na-akpọ eji anya lere ụta ga-esi bido na-emekwa ịma na ọkwa mgbe mbaba hụ na-ahụzi ndị na-sokwa na-eme ihe egwuregwu a mgbe hụ m si unu nọ na skuulu m asị ebe ebe m na-emezi ihe ahụ na-eme ya gwa m otu m si gaga sị ya na m chọrọ ime ya ime mgbe ahụ emere living in bondage meele ihe nsị Chineke ọ mmadụ mere ihe ime ọ na-adịcha ka ọ bụ eziokwu na meele ihe atọ m ime mgbe ahụ edobere aka na-elekwa ụmụ ya na-akpọ different strokes mbele mgbe a na-ahụ gara ike ụmụ masị na-echekwa na nwata ibe m maba jụọ ndị mmadụ asị na ọgwụkwọ nwatakịrị masị onye na-eme ụdị ya so ya bụ mee oge mbaba lee living in bondage ma etie si chai gara ka ime ihe ahụ so mgbe m bataziri mahadum ihe nyezi m ohere mgbe mbaba jụọ asị na ndị a na-eme ya na ụcha na skuulu m na mụ na ha nọkwa na otu ihe na-agụkwa otu ihe ahụ ma jụọ ha sị nsonagazi otu m si bido mba gaga nke a na-akpọ audition ntụle egwuregwu ngaga mee ịgụrụ maka ejije na egụrụ m mass communication na-ese eme nta akụkọ ịma ihe niile kwa ụkwụ otu egwuregwu ahụ ma gaga soro ga mee audition ahụ nna m emete ya ya atọ m ewere m mgbe ụma ndị isi ụka ahụ ma Chike ji iro ha ịma ihe ọcha ahụ na-ada ụda na mana enwere isi na ha ya ọgbata gị na ime ejije nke na-atụzi aka onye so na-atụzi aka ejije enwe afọ Igbo Igbo wụrịanụ maka na nke ahụ anyị na-achọ n'uko elu anọ na anyị n'ogbe aka ugbu a kpakpando agbaala o kpakpando bụ n'ụlọ onyonyo nke mbụ na Naịjirịa a na-asụ sọsọ asụsụ Igbo site n'ụtụtụ ruo n'ụtụtụ kpakpando na-akwalite mmemme ndị Igbo omenala ejije egwu azụmahịa ndọrọ ndọrọ ọchịchị egwuregwu asụsụ Igbo na ihe niile eji mara ndị Igbo so na Igbo Infinity TV ka ị ga-enweta kpakpando a na-afụ anyị na Naịjirịa niile kpọọ anyị na
Kpakpando, ihe ndị Igbo.